Umueri Community Chief John Mechie ekelego Onyeisi anaghị bụ Tinibu maka nkata obi na ezigbote ọchịchị jupụtara na agamniru ma kọwaa ọbịbịa ọ bịara na Anambra steeti dịka ihe ịgba akaebe na-enwere ezi mmekọrịta n'etiti gọọmenti steeti na gọọmenti etiti ma kwụsị adịm njikere ya ịkwalite ọrụ mmepe n'ime obodo dị iche iche. Chief Mechie kpere ya bụ okwu ma nye okpe ekele anụ ọ ga-anabata Onyeisi ala anyị bụ Tinibu na Anambra steeti. Onye nta aka anyị bụ Njide Kokoye pụtara anyị akụkọ. Oge ha na-anabata Onyeisi ala Naịjirịa na Anambra steeti, Chief Mechie toro njikere ọ dị iji wee kwado amụma steeti a ji ka o wee gbaso amụma nke gọọmenti etiti ji ma kwukwezie na ọbịbịa Onyeisi ala anyị bụ Naịjirịa bịara na Anambra steeti abụghị sọ naanị igosipụta nkwanye ùgwù nyegara ebe ndị be anyị nọ, kama na o gosipụtakwere nkwado nakwa ụdịrị ezi ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-achị. Chief Mechie kọwara gọvanọ Soludo dịka onye ndu pụrụ iche ọchịchị ya gbanwegoro ihu gọọmenti ma kwuezie na ọchịchị Soludo na steeti Anambra abụgoro ejiamaatụ nyegara ọtụtụ steeti ndị ọzọ n'ebe o metụtara ihe ọ lụgasịchara n'ebe dị iche iche ma dozikwa ndị Anambra ka ha gbaa mbọ tụnyekwere gọvanọ Soludo na nghọta nke dị n'ihu ka o wee na-aga. Umueri Okebo bụ Igwe Bennett Emeka bụ onye gosipụtara obi aṅụrị ya maka na ọ bụ ha bụ ndị izizi nabatara aka na-achị ala anyị bụ Tinibu na ọdọ ụgbọelu Chinua Achebe nke dị na Umueri ma nọkwazịla oge ahụ too gọvanọ Soludo maka ezi ọlụ dị iche iche bụ nke ọ rụpụtagoro kemgbe afọ 3 ọ gbagoro n'elu ọkwa ọchịchị. Ndị obodo Umueri Okebo bụ ndị nupụtara n'igwe ịnabata Onyeisi ala anyị bụ Tinibu ya nakwa ndị so ya ma gosipụtazikwe afọ ojuju ha n'ebe gọvanọ Soludo nọ maka ezi ọchịchị nakwazi nkwado ọ na-enye ndị mmadụ na steeti a.